Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aga m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama. Anyị na-agbụ alụ. A sị nka chi tata bụ Orie jidere anyị ihe ọma. A sị na anyị ga-ejere obodo na-ada obodo. A sị m onye chụwa anya daa. Ọfọtiwo ndị ajọ mmadụ anatiwo ndị ilo. Akaka anyị amaghị ejiji anyị amaghị. Anyị ejere obodo na-ada obodo. Anyị gbuo n'ihu anyị ga-ebute mma, igbo n'azụ anyị ga-ebute mma, igbo n'aka nna ebute mma, igbo n'aka ịba ebute mma. Anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa. A sị m na aka ọbụla na-atụ nzu ama na-atụ unyi na nzu obi ife ọma. Nwanne mewe omenala, nwanne tụwa nzu. Aka na-ama nzu ama na-atụ unyi. Mmiri na aka na-ama nzu ama amanata ihe ọjọọ na ihe ọma ga na-emere anyị. Anyị ga na-ejere obodo na-anara obodo. A sị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye a tinye ka ihe anyị na-eme nwe isi ise. N'ụbọchị tata ịmarụgo na onye mbụ na ụmụ onye mgbasa ozi ọdịnala Igbo na onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala Temple Oraifite. Isiokwu n'ụbọchị taa bụ ihe mmadụ kwesịrị ịma. Ana m ekwu okwu na-asị nwanne na-achụ àjà, nwanne mezi ihe dị n'ụzọ gị. Align with entities of power that follows you ka ihe wee dịrị gị mma. Ana m ekwu ya na-ekwusikwa ya ike. Nwanne na-agba afa miri emi, ịgba afa miri emi na onye abụ ihe mbụ na mbụ na onye ajụjụ adịghị efu ụzọ. Agba afa miri emi na ndụ gị, amata ebe nsogbu gị dị. Ọ bụrụ na ihe na-ebutere gị nsogbu bụ na gị na chi gị adịrọ na mma, ma ọ bụ gị na ndị ichie ebe nne na ndị ichie ebe nna gị adịrọ na mma, ma ọ bụ na entities of powers si n'ikwu nne gị na ikwu nna gị, ma ọ bụ na aja na be nna gị, ma ọ na ngwuru be nna gị egbu ngwuru ebe mgburu mmadụ gboo, ma ọ bụ na ngwuru be nna gị egbu ngwuru emewuru nwaanyị bịara ije di, ma ọ bụ na ndị mmiri na-enye gị nsogbu. Afa miri emi ga-achọpụtasị ihe ndị a. Ọ bụrụ na afa chapụtasị ihe ndị a, ọ bụgoro na ị nwere ego, isi na ị nwere ego to the extent na ime agba afa, ịghọtara ya? Afa dị very important maka na afa ahụ spiritual lab. Ịgba afa mara ihe dị n'ụzọ gị. Ọ bụgoro na ị nwere ego eji arụ ọrụ, sincerely speaking, na ị nwere ego n'idi broke n'itiri eti, nwanne ọ ga-adịrị gị mma. Na ọ dụrọ bụ na ọ dụrọ, sincerely ọ dụrọ, aga m agwa gị ihe ị ga-eme. Mmụọ abụrụ onye a na-asịrị asị, agbachala gị afa. Ọ bụrụ na sincerely speaking na ego a ị ga-eji lụọ ọrụ dị n'ụzọ gị, na ego ị ga-eji wee buru mmụọ na-eso gị na mmụọ na-agbawa ụgwọ, ma ọ bụ mmụọ ndị na-eti ahụ ebe daizi na-efe iru na-agbakọdoro ya site na ngwurube nna gị, ihe ị ga-eme dị. Mana nke mbụgoro wee gbaa afa, agbachaa afa chọpụta ihe na-eme. Ihe ị ga-eme bụ agwa nga etu ị ga-esi wee yuzu akwa ọkụkọ Igbo, etu ị ga-esi wee na-eyuzu hot wee na-apụ libation. O dipendịrị obodo ị nọ. Ndị n'obodo oyibo nwere ike ọ bụ sọ hot ka ha enwetawu, ha nwere ike ma ha enwetawu n'akwa. Agwa nga etu ị ga-esi na-eyuzu ya bụ hot. Mana ọ bụrụ na ndị nọ n'ala Igbo ga-enwetawu akwa, i were akwa wee zie ndị. Ọ bụrụ na ihe pụtasị n'ụzọ gị, ọ bụrụ na e nwere ha like 5 points or 6 points ndị na-agba gị ụgwọ, ha ga-eji akwa wee zie ha iwe one after the other. Izechazie ha iwe ahụ gị na ha dị na mma. Ị na-agwazi ha truly chi onye ụwa m, n'ịma na m ego m ejiri ọrụ n'ụzọ m na m ejiri ya, ma biko na m ji akwa wee na-eze gị iwe. Ihe mmụọ achọ dị n'ụwa idebere mmụọ ahụ na onwere ife na-eme, mana ihe humble enough. A sị na nwa ewu hụtụrụ ata na ọṅụta nne ya ala. Ọ bụrụ na izecha mmụọ ahụ iwe, ị na-atụziri mmụọ anwa
na-agbawa ụgwọ ọsọ ya bụ na mmụọ nọ na ngwurube nna gị nke ndị nna nna ha fere nwe ọzọ onye na-echukwanụ a na-atụrụ ya nkwụ ịpụta n'ụtụtụ ịtụọrọ ya nkwụ si chi onye ụwa m ezampụ chi onye ụwa m atụọrọ gị nkwụ ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m atụọrọ m ụnụ nkwụ ụnụ mana m ejiri ego meghere m ụzọ ka m nweta ego ka m lụọ ọrụ dị n'ụzọ m etu a wee gbadagide wee gbadata na ndị mmiri ọ bụrụ na aja na be nna gị na-agbaghị ụgwọ ịtụọrọ ya nkwụ maka na ibugo ụzọ zie ya iwe ị na-atụrụ ha nkwụ ị na-agwa ha na n'ikwetago na ị ga-alụ ọrụ dị n'ụzọ gị mana ego ochi gị nke bụ eziokwu bụ na ịfụta onwe nwere ụdị ọnọdụ a nwanne ebezina aga m enyere gị aka sincerely speaking ị nwere the money mana ị nwee the money chọ na ime anya mmụọ fụrụ akpa gị ada aghọrọ mmụọ aghụghọ so sincerely speaking ọ bụrụ na ị nwere the money ị na-apụ ọda liberation agwa m ga-etu ị ga-esi wee mie for how many days ị ga-emie nke bụ eziokwu na onwebere onye merienụ ghara inweta favor ụfọdụ bụ ndị nke ha last 21 days ụfọdụ bụ ndị nke ha last less before then ha nwetara ego ha ji wee rụọ ọrụ n'ụzọ ha ọ bụgoro na ị mechara ya maybe for 14 days or 7 days or 21 days depending ka ya case wee dị i wee fụ ego eneghị anya na ihe ifuru ego bụ ego ị ga-eji wee gburu chi gị ma ọ bụ ihe gbasara ndị ichie imegoro nke anwa imecharụ chi gị merụ ndị ichie gwa ha na-eme ọgwanụ m ụnụ biko chikwa na aka ya ọkwa m ka m nweta ego ka m wee mee ihe ndị ọzọ dị n'ụzọ m gradually imecha ihe dị n'ụzọ ka m na-agwa nke eziokwu o nwebere onye dị sincerely so mmụọ ghara imechi ya imechi ihe dị n'ụzọ gị those entities of powers will become your friends. They will help you the time of need. Nke bụ eziokwu bụ na na-enwere ike mmụọ so gị agodochara gị ka favor mere gị mmụọ dị na ngwurube nna gị ma mmụọ na-agbaghị ụgwọ sị mba na onye ya deserve this mercy maka na onye a fere ha aka n'ihu maka na onye a neglect ha ka mmadụ ofu atụ ị nwere ike ọ bụrụ na ịbụ onye dịka m na-esi ekwu ahụ m onye na-alaiki ịma atụ ka ọ ga-abụ ichefuo ihe m kwuru ị nwere ike lụta atụ mmadụ o nwere ike ịbụrụ onye na-azụ ahịa na-enwe mpọta o wee nwee afọ ịtụrụ mana nke bụ eziokwu na afọ ịtụrụ bụ maybe no contraband mana ịhụ bụ onye na-adị friendly with ndị custom iwu onye na-adịbụ friendly with ndị custom nke bụ eziokwu bụ na friendly na-adị with ndị custom ga-eme ihe nọ na obu ịbịa isetụrụ ndị mmadụ mmego onwe ha na-akpọ PR personal relation personal relation bụ na ị na-abata n'ọfịs ịbịa bụrụ ngwaahịa o nwere ike ọ bụrụ gwadị n'ọnụ mmadụ ngwaahịa ka ị na-atụ mana ịpụta ikeresịa ndị ọfịsas si ya nna jide nke a wee ṅụọ mmanya nna nwa ka anyị fụ na joint dị etu a differently with all of them personal relation ọ bụrụ ndị gị na ha ya ṅụọ mmanya nwoke si ya nna nwa jide nke a wee ṅụọ mmanya personal relation ana m achọ ịgwa gị eziokwu na ọ bụgo n'iwu onye na-atụ ahịa o nwere ụbọchị ahịa ga-abata ọ bụrụ na ahịa ụwa ahịa nwere ka ele gị nke bụ eziokwu maka n'ihi na ị na-echukwa ha nke bụ eziokwu na ị ga-enweta help from them they will help you ngwaahịa ahụ ị na-ekwu maka ya amesizie ịghọtara ya kedu ka o si dịzi gị ịma ọnụ etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ i wee bụrụ nnọọ onye na-achụrụ mmụọ aja ị na-achụrụ mmụọ so gị aja na-achụrụ entities of powers gị na ha so na-achụrụ mmụọ ndị wụ friends gị aja nke bụ eziokwu na mmiri agha eri they will always intercede for you. Let me tell you one truth you don't know. O nwere onye na-alụ dibịa ma ọ bụ onye akpọrọ ọlụ o nwere mmụọ dị iche iche ị ga-eji na-alụ ọrụ o nwere sọ mmụọ ụfọdụ mmụọ friends gị ga-esokwa gị sị na ha laikere etu isi eme na ha ka chọrọ ka ha so gị na-alụ ọrụ ụfọdụ mmụọ nwere ike iso gị na-alụ ọrụ nwere ike ọ bụrụ mmụọ si na be nne gị ma ọ be nna gị ọ bụrụ mmụọ si esi wee bịa ịmara kedu ka o si wee dịsị gị na n'ịbụ okporo nweghị onye ọdịnala ị mara na ihe na-achụ aja ị na-achụrụ mmụọ aja ife agha eme gị ị maka na o nwere ike iwuru iburu onye na-agbasapụ aka
o nwere ụbọchị ya apụta nnọọ ihe achọ ime gị, mana ụfọdụ ụmụala ya wee ka n'anya ofu onye n'ime asị mba anyị makwa onye a na this guy na onye nke anyị ka ọ bụ si hapụ ya ka ọ na ịmara etu ahụ ihe a na-eme na mmadụ bụ ihe na-eme na mmụọ. ihe na-achọ ịkọwara gị bụ wepụ aka n'ọgwụ. ọgwụ abụrụ ọdịnala nke bụ eziokwu. ngwazi nwantara ịmara o nwere ụfọdụ ndị mmadụ na-abịa na-asị na ha na-eme oke adị na-eme oke ite. ihe na-achọ ụbụ aja karịrị ọgwụ. ịgbọrọ na ị nwere ike jegwacha ọgwụ 1 million naira ofu akwa ọkụkọ igbo eji chụọ aja emebie ya. ịmara ụfọdụ ndị mmadụ wee gasị m na-abịakwutesị m na o nwere ebe mere ha wele oke awere daizi oke ite mechara ha oke ite ama na oke ite anwa na ọ rụrụ ọrụ. nwesị ha na oke ite anwa unu ji eme ebe anwa agha alụ ọrụ maka n'ihi na imedọrọ ihe dị na chi gị na-esi n'ụlọ mara mma wee pụọ ya ezi ka mmadụ wee ofu atụ. dịka m si wee kwu maka ndị na-eme oke ite na oke ite wa ọgwụ ọnya nwa wa ọgwụ ego. ije gwọcha ọgwụ ego ahụ ka fevọ na-abịara gị ka ego na-abịa gị ka ndị gị na-emekọ biznes na-akwụ gị ụgwọ ọkwụ ya ma ọ ka biznes gị na-eje eje na-abata abata ọkwụ ya ihe ị na-achọ ka ihe ọma mewere ka ego mewere gị. mana o nwere mmụọ nụ be nna gị, mmụọ ndị nna nna ha fere na-agbawa ụgwọ. ihe ọ ga-eme bụ oruosi na onye edizavụrụ fevọ na onye edizavụrụ akụ na ụba maka n'ihi na ọ dị ajụkwa anyị, ọ dị enye anyị oke anyị maka ihe na ihe anyị ji arụ ọrụ ya na ha ga-agbarụ ya. nke bụ eziokwu na mmụọ niile so gị nwere ike chịkọọ aka ọnụ jee mebie ihe ahụ arụ ọrụ gị. ịpụtazie isi na dibịa arụ ọrụ ya na ọ rụtara ya adịmedipedi dibịa ndị na-agwọ ọgwụ. mana ana m achọ ịkọwa ọrụ gị na ọ bụrụ na imedoro ihe dị na ụzọ gị na ihe ahụ arụ ọrụ nwere ike ma ya ga na a na-akpa na akpa na ọfọ. mana ana m asị gị wepụ aka n'ọgwụ maka na ọgwụ ama elidi ụtụfe a, mana ịchụ aja ga-elidi gị. ndụ ga-adị, ndụ ezinụlọ ga-adị, ndụ gị na nwunye ga-adị, ndụ ihe niile so gị adị. so na ihe ị ga-eme bụ ịbịa nke mbugoro ugwu ịgba afọ mara ihe dị n'ụzọ chụgwa mmụọ gị na ha so. ọ bụ na ndị mmiri bụrụ ndị obiọma, ndị na-eme mmadụ odogwu, ndị na-eme mmadụ eji amatụ. nwaanyị obiọma kwe mmadụ obiọma ha enwe too much. na ihe ị ga-eme ụgwụrụ na nke ijiri ego ikpere ihe na ọma nsị ejibe ọkwanụ m ngwa jee na ego pụta ka m mee ha ya anabata. imedocha ihe niile dị n'ụzọ gị, medocha ihe niile dị n'ụzọ gị. onwegoro nke imebụrụ mana anya mee ndị imegoro eme iwe na-ayọja ha nye more time they will give you. mana nke na ha ji apịawa mmadụ azụ bụ na onwero nke imere eme. o nwere ndị na-abịakwute m ha sị m na ha chọrọ ka a gwọrọ ha ọgwụ sị na m adịghị agwọ ọgwụ. ha sị na ha chọrọ ka emere ha wele sị ya awele m emere gị bụ na 1 ị ga-ebu ụzọ chukwa chi gị, chukwa mmụọ niile na-eso gị ka ọ ga-abụzi arụ ọrụ ọrụ awele ndị n'ime mmụọ niile ahụ gị na ha so ịchụkwala asị yes in union na onye na-etu a dizavụrụ ihe ọma ọfụ ihe ọma na-agụ n'isi ya maka ihi na o chukwago ha niile wee jikọ aka ọnụ wee butere gị ihe ọma gị. ife ọma tọrọ atọ, ife ọma ya abụọ na-abịara gị, ọ na-abịara in chains. ihe ọma dị iche na-abịa, ndụ ga-adị, ndụ ụmụ ga-adị. mana mgbe esi n'ime eme ihe dị n'ụzọ gị then mmụọ nọ na be nna gị a na-agbawa ụgwọ, you are starving them. sometimes mmụọ nọ na be gwuru be nna gị ị na-enye ya ihe, chi gị na-enye ya ihe, ndị ichie mmụọ niile so nwere nke ị na-enye ihe, you are starving them and you expect them to bless you with riches and you expect them ka a na-enye gị ihe ọnụ na-eri mana ị na-enye ha ihe ọnụ na-eri. ịghọtara ya? aka nri kwa akịkpa kwa aka nri. mana ana m achọ ịgwa na whatever you nyere mmụọ maọbụ ihe whatever ọbụla i nyere nature you will receive it in multiple fold. nwanne bụ ụzọ ọ bụgoro na itiri eti maọbụ na itiri eti na-agba afa n'ụzọ. ịgba afa, onye na-agba afa adị agaghị ụzọ maka na afa ga na-agwa gị etu ị ga-esi na-azọnye. mmadụ mgbe mmụọ ọbụla gbawara ụgwọ, mmadụ mgbe ụzọ dị turu na mgbe ụzọ adọrọ turu. o nwere mgbe ya apụta ọ bụrụ na ụzọ adọrọ turu, nwere ike bụrụ onye na-eme biznes, ụdị biznes ọchọ ya bụ niile eme. nwere ike bụrụ onye na-eme biznes onwe mmụọ na-anaghị oke
ị mana na isetụrụ mmụọ na-agbara oke nwere ike iriwe ofu ebulu then mana ịgbakọdoro ya azụ nwere ike ime ngwa ahịa wọtụ 20 million naira esizie ịmara. Mana ịbụrụ onye na-ajụ ese jụọ ese mmụọ asị na ya ofu mmụọ akwụchi ụzọ teze nwee negativity n'ụzọ ama agatụrụ ajụọ mmụọ kiri ihe anyị eme o wee sị na tehere etu aka anyị enye ya. Mgbe ụfọdụ nwere ike sef ọwụ Naijiria ozugbo tụrụ Naijiria wee sị oke nsogbu adọrọ nwa ya kwe ka ụzọ gaa na ị ga-egburu ya eburu. Mmụọ kweta ajụọ ya n'afọ si yes na ya ekwetago ngwa ụzọ gasị gbuoro ya ebulu ọcha n'ụzọ ịzụ ahịa ọba akwụọ ụgwọ ịmara. Mana ị na-aga n'ụzọ blindly nwanne ị ga na-enwe ọghọm. Ịghọtara ya? Onye ajụjụ adịghị efu ụzọ. Ihe ji oziokwu n'ụbọchị taa bụ na-achụ àjà n'uru nke mbụ na ị na-agba afa maka na ịgba afa iwe nwee ike chụọ àjà at the right place. Maka na ọnwụ na ịgbara afa gbaa afa miri emi ị nwere ike isi a na-awa gị ị na-aṅụ ọgwụ afọ. O nwere ike ị na-achụkawa ya àjà ọ bụrụ mmụọ na-anaghị àjà ka ị na-achụrụ àjà. So afa ugoro mbụ afa ga-edetamin mmụọ nke chọrọ ka a chụọrọ ya àjà ịchụọrọ ya àjà ka ụzọ gị na-aga maka na ejiri akpata atụfuo abụ ọgaranya. Nwanne wepụ aka n'ọgwụ kama na-achụ àjà. Ị na-achụrụ mmụọ àjà mmụọ ga na-eji eweta ihe ọma niile bụ oke gị dị n'ụzọ ka o ruo gị aka. Aka mbụkwa onye nke gị Ugochi Tubelu. Ị ga-eji afa nweta na Facebook. Onwe ajụjụ ọbụla ị nwere ịjụ m na nkụzi na mgbede a ma ọ bụ ihe nkụzigoro n'oge gara aga ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo ị ga-asendịrị m ozi na WhatsApp 0805 78 37 672. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Nke bụ eziokwu m na-agwa ndị mmadụ I still insist. Ma ọ bụrụ na ị na-eme ọdịnala 3 months gaa 6 months gaa ọ bụrụ na ebidoro na-afụ changes ị na-afụ changes nwanna you need a new mentor. You need a new dibia. Maka na ọ dị possible na o nwere ike you are not following the right path ma ọ bụ onye na-eduzi ụzọ adịghị eduzi na the right path. Ọ bụrụ na ị mere ọdịnala 3 to 6 months you have not started asịrọ m na ihe enwe ego in one day asịrọkwana na ihe ya adịchara gị mma in one day mana you will start seeing changes. Ị mara na ụzọ anyị na-aga n'ife dị ya ọ bụrụ na ị dị afụta ya ị mara na ihe ọ pụtara bụ na you have not done the right thing consistently enough to create result. Ị need a new mentor. Ya gaziere gị. Daalụnụ.